5th of May 2023. You are watching live on Planet TV. Igbuefi, late Nze Linus Ezeribe have just commenced. Nze DimOkpara. Now tradition is about to really commence. Nze UmuDim. Igbuefi.
Nze DimOkpara here for Igbuefi, late Nze Linus Ezeribe. It's 5th of May 2023, and you're watching live on Planet TV. 5th of May 2023, Nze DimOkpara. Nze UmuDim and Nze Okpara have gathered here for Igbuefi Nze Linus Chukwuedozie Ezeribe on this day, the 5th of May 2023. And you are watching live on Planet TV, powered by BrainPowerPlanet.com. Mana nye ka mgbe otu ya were nwayọ nọ na-achọ ịta ya n'aka m sị. Ọ bidoro na nwata.
Yeah, mgbe a gara iwepụta ya nya ka o bido mana ụmụazị Awụsa abakwa ebe ahụ ha mara dọrọ ya na mpụta ndị onyonyo okporo ọ na-eze di ya asụ ya ka ọ ga-atụrụ ọmara ihe egbu ya na ndị bụ n'ọhịa ihe ya ataghị eti ego emere gị ihe ọsọ lekwa ibe ọ nọ ụjọ ọgba aka ngwa a na-ekwukwa ebe na-esere egbere It's on. aha anyị afụgo na nwanne nwoke ma werego ọgbọ iwe ha na-ahanye ndị ize n'aka dịka etu esi wee dịrị Hand over. That's all right. It's okay. Handover of the fees to Nze has been done. Aja aka gbakwana.
This is Nze Ezeribe, Emmanuel Ezeribe, Fexton. Nze Chukwuedozie Ezeribe. That's okay. Too much. You know that, so you're trying to check around. Here is late Nze Linus Chukwuedozie Ezeribe, aka Umuokpara. Onye na-egbulu efi n'ụbọchị taa, the 5th of May 2023. And you are watching live on Planet TV. This is it. Late is Linus Ezeribe, first daughter. She's rejoicing.
Please, you are live on Planet TV. Can we know your name, brother? My name is Ezeribe. Ezeribe, onye achina. Yes, Ị na-asụkwa Igbo? I'm a Igbo. Ọ ga-akarị mma na asụ n'Igbo nwanne. Okay, gịnị ka a na-eme taa? Taa bụ mbọsị anyị wepụtara anyị na-eburu nna anyị ehi. Nna unu, Linus Ezeribe. Yeah. Anyị na-eburu ya ehi taa. Wow, good one. Efi wa ka a na-egbu na the background nke taa. Ị hụrụ ya na anyị nọ Ịghọtago. niile na-eme. So nna ọ na-alarụ one n'udo ni. Yes. Maka onye ọnwụ na-awụ nze egbuoro efi o gosiri na emezuoro na ya ome. Anyị akwagoro ya ugwu nke ikpeazụ. Good one. So anyị na-ekele gị. You are watching live on Planet TV. As we are speaking to you, we are on Planet TV, and today is 5th of May 2023. The family of late Nze Linus Ezeribe have just completed the cultural tradition in this part of the earth, and in your presence is Nze Ezeribe, one of the sons who have powered this on Planet TV. So we are saying thank you, brother, and congratulations. And here is late Nze Linus Ezeribe, onye gburu efi n'ụbọchị taa 5th of May 2023. You are watching live on Planet TV. BrainPowerPlanet.com live on this event. Now the sharing tradition have just commenced. The entire Nze DimOkpara have assembled to perform the tradition. Onyeshinze is directing the method of picking the meat.